unesi anyị pụrụ eziokwu nwatakịrị chara acha nnọọ daalụ anụnụ ndị egwu na-afọ na-ekelefa ndị si ọka wee bịa ndị egwu Udu Bunch na-anụ ọka ekele m ụlọ biko soro nwanne nwoke eze mmụọ nọ na nka a sị gị nnọọ odogwu hei oifekwu ka a na-eme oifekwu ka a na-eme epete oifewu nọọnụ oh yes ile anya oge a nọ n'ime bụ oge eji ehu mmụọ ndị na-aba ndị a na-apụta egosiri na omenala ka anyị na-eme maka chi nke ikpeazụ anyị akwadogo ndị be anyị si na osite aka dị mma na ọdịbara bụ omenala Igbo anatago omenala Igbo nnọọ obiwụsa nwere ọ na-akpọpụta nso ma na-eziokwu ife anyị na-ebe ife mmụọ ọ na-ada I don't know. I was Odogi Karika, Ikaliga Egu, Akajo Fina Suzoto. Udu Bunch n'aka Udu Bunch ndị ezigbo ndị ọkụ ụba n'aka n'oge a na-achọ ka ha gaa mezuo dịka ha kwekọrịtara ime mmemme nke dị n'ụbọchị nke taa. Ile anya n'oge anyị ga-afụ ha akwụkwọ ma ya bụ nwoke na nwaanyị ha ka ha nọnyere ha ọbịa ka anyị nọbụ ndị ome ka nwa ụwa mkpọnta ejimara ndị na-eme ka ndị niile na-aba dị iche iche na-afụ dịka ihe mmeketa dị ihe afụ originality ka ọ nọ n'iru chirikwa akwa na mmanya ma ọjị ibe ndị eji eme ka eme nru mmụọ dịka omenala si wee dị. Anyị ga-ajụ bịa ajọ ka mkpọta onye Igbo bịa omenala difenders
Defenders Oko, Aquana again and Jessica Aquatica. Now I'm not saying to what you get. Kahaya, do I'm a Monday, Omega, 101.7. Ubuchu, and I go to Malande. I don't ever tell only Yaga, Osinaga, Skype. Nobody can that. So people want to go.
Next year, I hear 2,000. When I say, you ain't in a teacher, come by in a Swedish teacher because Kijamalani, the food is no nanny. You will use up. But I use on the job at church. The job because you will live in a church. You can now your good. I mean, I put on what if Catalan because will go down in one. So, Zakalakani, even I never will bomb because I thought I can. Because I know you. Because I know. Because I know. Because I know.
Auno bi wana kwa ebe dimbo kenoko ezi abo kano yoga na defenders emezugo ndi ka ekwe na nkwa na gwa n'iru mmu a ụbọchị nketa na-agba mbọ na-agbakeri agba na-atụnye ego fa na-atụnye oge fa na-atụnye oge ofufu fa ife niile iji wee fụ na Anoko charakwala ọkụ ka ọ dị abụọ dị Ogbuefi na ụmụaka agọzie Ogbuefi na ụmụaka agọzie Ogbuefi na ụmụaka agọzie Ogbuefi na ụmụaka agọzie Ise n'orie ise n'afọ ise na nkwọ ise n'afịa na anọ ise n'ụbọchị na anọ ise biko mee ka ụmụazị ya si agbakeri anọ Ogbuefi na ọjị ha ji eri ọgụ ka ịgọzie fa ise Ogbuefi biko ụmụaka mere ihe tụrụ n'anya ama na-eji eme Ogbuefi dịka ijikọrọ ha biko dị ọgụ ekwere ka ha mee mgbasa chekọrọ ha ọnụ dịka ukwu azịza maka ife onye ala ji kweta na ife na-eme ugbu a asụ onye ala na-ekwu azịza gbajie ya bịakọta fụ na adị anyị gaa ihe na-ejide ahụ ọ gbajiri uhie ekwere ka ha mee mgbasa na nkwọ dịka o wee dịrị ha mma dịkwarụ ndị eze na mma ọ gasịrị m nketa nyere nwaanyị ise ya gazie ọjị ụlọ gbara ịnọ anyị anọ n'ọgbọ na-asị Ịga agaji ụwa ọzọ na-aga ọjị ichi ọrụ na nwata ọgwụ igwe ọrụ ọba ekele ichi ọrụ na nwata agaji ụwa ọzọ na-aga ọjị ọ gbaji ahụ ya agaziela ụlọ let's go there oh moko the road there defenders ọba iba first way zuka ona no nuno ono nuno ai na yoko Ogbuefi ya to ete yo na kan na Ogbuefi for na zo afia for na go akwọ for na lo lori for na aka kwenu ibe na aka na akwọ na aka na phone asu no ya duja wana mmo no ya duja wana mmo Ogbuefi na emere ani ibe ego maza ano ube nweta kidi oko o ji ebe ndị ọcha wee kwụcha ụgwọ ahịa ndị ọcha wee paakị ara ya na shuga ya nata kọntenas niile wụ shuga onye a pa gburu onye ogo wayo ndị okenye na-ego anyị ekwute ha wayo ọ na-ekwute ha wayo ibe nwaanyị kwe ha na-enyefe onye anyị si kwu ya ka o jere anyị ịma ndị agaji ọfụma asị ngo na ka o ji ada anyị mma n'afọ ọdịnala nwe mmadụ ọ kpọkara ịnọ ọgwọ ebe nkwedere ndị wee na-atụ na abalị nọkara ọ bụ ndị oge defenders oko bịara nekwara dịka ha kwekọrịtara na ezumezu ha niile emezugo ha nkwa niile a mmụọ ga-emekwara ụnụ nkwa ha kpụkwara na ezi ebumnobi unu ga-emezuru ụnụ ugbu a na mgbe ebighị ebi agazienụ
Omega. Alpha guy go the number one in the Noga, Onibo. Nagaya, Omega, 101.7. I will use to try and ask I'm a Donibo. Nobody in there, you never come walking there. When I send there, I send my Donibo. Do I make you one for one neighbor? I can. Ebe a nọkịta wee bụ nne m na n'ede na angala wee ebe nọrọ dọọdụ gwa igwe too ebe yi mkpu a ekoro m akpana ya ezegbara m nnukwu nna m wee zekoo ya akpa ebe wee gabe na nnọrị mba ndụ na-enye ebiri igwe chukwu gboo anyị je na-abịa ebere na-erikọ na-aṅụ mgbe mmụọ na-afụ izu wee rukwa ebe a na were tụbegara ndị a na-ekwere na eri nnukwu mere ka ọ dịkwa ka ọ dịkwu na mmiri o mere na abụrụ ihe ọjọọ onye ka anyị wee kweresi ya ike onye aka lụrụ m ka m bịa that's not about to see Punem. I didn't mean alone. I didn't mean Israel. I didn't mean a Germany. I didn't mean a Greece. I'm not saying Kim now. I made them one put them over alcohol. I have to make it. What am I able to see about where money, where what I could about vegetable this way? Imagine more, we have more cabinet. You can be working with a guy where the guys get to work. You didn't go in a I can Ezugo. They can look at an apostle. I can have to go to the Nuguman of Nugumo. Nandi am more gazily. Okay, I'm not getting a melody, a Kalaka in a line here. I don't need to Ganel. Or for going even I can walk up at there. When I see one I can when I came, it tried, okay, and they can know I'm going to melody again, okay. Then and then I can never again. When I talk at the number, I play Beniji. We're going to walk and do that. O te ga be zuru ga yesne dekwa alu ga na ede ibe ni ni mere no ga abu de o ga ede na mba we sido de ka ina ayi na bia ya go Ezugo nanaka na ndi na na aboso o bu dike ka o bu nwa na afutetara ochie na ogbo ya gbo yiru o jide ochie na ogbo ya gbo yiru o nwa di ana mala ochie bi wele dia o go ni na ke we me ga na eme ibe ye ife era so ai ma ko ti geta mu ana eme mma wa na ni ya ngole na ga se Is that what you put the number to do? I feel na lalo na fuma dalo no.